Ndewo. Ndewo. Enough. Nwanne ndewo. Ndewo kekime. Adị m mma, gị nwakwanụ kedu? Ihe dị ana m ya moto kịta. Ị nọ n'ụzọ? Anọ m n'ụzọ. Kedu ebe ị na-agakwanụ? Ana m aga Pittsburgh. Ya chai. Ka si anyanwụ taa. Eji m aka na ihe niile na-agasịrịrị werere. Daalụ sir. Daalụ. Ị gakwara ụka taa? Ọ dị mma. Nnọọ, daalụ sir. Daalụ, ya gazie. Ya gazie. Kekwana onye na-aga ịhụ ebe ị na-aga, ị na-aga izute ezinụlọ gị? Mba, nwanne m nwanyị. Ya, ọ dị mma. Ọ dị mma. Ahụ otu onye n'ime ihe na ezinụlọ gị nọ. Nnọọ. Daalụ. Daalụ sọ. Daalụ. Anyị na-atụ anya na ndị ọzọ ga-esonye na nkata anyị na-aga ịkpa na mgbede a. Ugbu a ka ị hapụrụ ụlọ ka o teela? Ọ teela. Ya bụ na ebe ị na-aga tere aka? Yeah, 4 hours. Amara m ha nọ na. Awa anọcha. Awa anọcha. Ị ga-anya ụgbọala awa anọ. Chai. Nsogbu adịghị. Nsogbu adịghị, na-elerukwa anya lerukwa anya n'okporo ụzọ. Awa na-awụkwa obere ihe. Chai. Eji m aka na ị hapụkwara n'oge. Apụ m n'oge. Ọ dị mma. Ọ dị mma. Nnọọ. Daalụ nwanne. Daalụ. Chai. Ka elewa n'anya mara ma onwe ndị ga-abata. Eji m aka na ị chetara isiokwu anyị, ya bụ ihe anyị na-ekwu maka ya taa. Maka gịnị? Anyị na-ekwu maka ebe anyị si, ma ọ bụ ebe a mụrụ anyị, ebe anyị nọ wee too. Ebe anyị nọ wee too, ya bụ ile anya na onyonyo ị ga-ahụ ya bụ isiokwu. Anyị ma amade ya na bekee, Wonders of my hometown, ya bụ ebe isi ma ọ bụ ebe a mụrụ gị, ebe ahụ ị nọ wee too, ma ọ bụ ebe ibi ugbu a. Ị ga-agwa anyị ihe gbasara ebe ibi ugbu a, ma ọ bụ ebe a mụrụ gị, ma ọ bụ ebe ị toro. Gwakwana anyị ihe kacha masị gị maka ya bụ obodo, maka ya bụ ogbe ebe ibi, ma ọ bụ ebe a mụrụ gị, ma ọ bụ ebe isi. Ị na-aghọta? Ọ dị mma. Daalụ. Ya bụ isiokwu anyị taa. Ka elewe n'anya mara
ndị ọzọ a ga-esonye n'ihe anyị na-eme taa? Kedu maka enyi gị nwoke? Ọ nọ na Miami. O nwere ike bịa taa. Ọ dị mma. Ịma na ụbọchị ụka mgbe ụfọdụ ife anaghị adị. Ọtụtụ ndị mmadụ anaghị enwe ohere n'ụbọchị ụka, anaghị enwe efe. Ọ na-abụ ụbọchị ezumike, mana ịhụgo n'etu ụwa anyị nọ n'ime ya dị ugbu a, onwe ezi onye na-enwe efe. Ya bụ ụbọchị ụka, ọtụtụ ndị mmadụ anaghị aga ọrụ, ewere ya ka ga hụzie ndị ezinụlọ ma ọ bụ ndị enyi. Ịghọtara? Ọ bụ ihe ziri ezi. Asị m ka njọ, ị kwuru na ị bụ onye Ogidi. Ọkwa ya? Ebe ahụ ka abụ m onye Ogidi. Ya ebe ahụ ka a mụrụ gị? Mba, amụ m na Amerịka. Ya bụ na ihe na isiokwu anyị nkịta inwe ike kwuo maka Ogidi ma ọ bụ Amerịka kwa. Nke ọbụla masịrị gị ịhọrọ, mana ọ gara aka mma ma a sị na ịhọrọ Ogidi wee kọrọ anyị maka obodo gị bụ Ogidi, ya na ụfọdụ ụzọ ihe ole ma ole ka wee masị gị na ya bụ Ogidi. Ịghọtara? Mana ka anyị chewanụ ndị ọzọ, ka anyị na-eche ndị ọzọ dị ka anyị na-enwe mkparịta ụka anyị a, ka anyị na-echekwa ndị ọzọ. Gị nwa na onye nkụzi Portuguese unu ya mechaa kwuo? Mba, ezighara m ya ozi, mana ruo ugbu a ọ zabeghị m ruo ugbu a. Mana ka a na-ele n'anya, onwe ike mgbe ụfọdụ ịma na ihe a na-arụ karịrị. Ikekwe ọ bụrụ na o nwebeghị ohere. Ịghọtala? Ọ bụrụ na o nwebeghị ohere, na onye a mere o zitebere gị ozi, ọ zabeghị m. Ka anyị bido. Ya enyi gị nwoke nke ọzọ, ọkwa onye Ogidi? Echefuola m ihe ọ gwara m. Ọ bụ onye Nnewi. Ọ bụ eziokwu. Echetala m ugbu a, ọ gwara m na ọ bụ onye Nnewi. Ihe o kwuru ụbọchị ahụ, onye Nnewi ka ọ bụ. Eziokwu. Ọ dị ka onwe onye ọzọ na-esonye anyị ugbu a.
Nne ndewo. Ndewo, kekwanụ. Ọ dị ka onye ọzọ na-esonye anyị ugbu a. Ahụ dị unu akwanụ gị akwanụ kedu? Nsogbu aka ha nkụ, nsogbu adịghị. Arahụburu m ụra, imeela wee mete m. Ya chai. Ekele dịrị Chukwu, obi bụ anyị sọ aṅụrị na ị na-esonye anyị taa. Nne ndewo. Ndewo, kekwanụ. Ọ dị ka onye na-esonye anyị ugbu a. Ahụ dị unu akwanụ gị akwanụ kedu? Maazị Ifeanyị. Eche m ya ma ị pụọla mana aka m n'ahụ gị. Ọ dị mma. Ọ dị mma. Anyị nwere ike ibido. Ọ dị m ka ebe m adị atọ. Ihe ọbụla a na-eme ya bụ na o nwere ike inwe isi, enwere ike ịga n'ihu n'ihe ọbụla dị atọ. Ịma na ile anya ọ bụrụkwa na-ekwu ihe na ọ na-agbakarị atọ wee jide nwuo ite, ya bụ ihe a ga-esikwasa n'elu ya. Ọ dị mma. Isiokwu anyị taa ya bụ na mgbede a bụ ebe onye si, ma ọ bụ ebe a mụrụ onye ahụ, ma ọ bụ ebe onye ahụ nọ wee too. Ya anyị ga-akọwa maka ya taa. Onye ọbụla ga-ekwuru ọnụ ya. Anyị kọcha maka ebe isi, ma ọ bụ ebe a mụrụ gị, ma ọ bụ ebe nọ wee too. Ịgwakwa anyị maka ihe na-amasị gị, ihe kacha amasị gị. Ụfọdụ ihe kacha amasị gị, mkpụrụ ihe ole ma ole kacha amasị gị maka ya bụ ebe. Ọ bụrụ na a mụrụ gị n'eluigwe, gwa anyị ụfọdụ ihe kacha amasị gị maka eluigwe. Ọ bụrụ na a mụrụ gị na mba ofesi, gwa anyị. Ọ bụrụkwa na a mụrụ gị n'ala Igbo, ọ bụrụ na ị bụ onye China, gwa anyị. Ị bụrụ onye ala Igbo, gwa anyị. N'ala Igbo, abịakwa n'ala Igbo, ọ bụrụ na ị bụ onye Nnewi, gwa anyị. Ọ bụrụkwanụ na ị bụ onye nga ọkpụala, gwa anyị ebe isi na nga ọkpụala, ya na ihe na-amasị gị. Ebe ọbụla masịrị gị si ọ bụrụkwa na isi n'ala ndị mmụọ, nke ahụ ka dịkwa mma. Ị ga-agwa anyị. Ọ dị mma. A na-ekwu ekwu, a na-eme eme. Ọ dị ka m ga-ebido. Eji m aka na ụnụ na-anụ ihe m na-ekwu. Mụa na-anụ ihe ị na-ekwu. Ọ dị mma. Maazị Ifeanyị, ọ dị ka ịgbanyụrụ igwe okwu ga-agbanyụ na-anụkwa ihe anyị na-ekwu. Ana m anụ. Ọ dị mma. Daalụ nwanne. Daalụ. Ọ dị mma. Aha m bụ Okosi taa dị mma. Abụ m onye Eda. Eda bụ ọdịnala Igbo. Ọ dị na Ebonyi steeti. Ya bụ ebe a mụrụ m. Ebe a mụrụ m bụ ebe a na-akpọ Afikpo, Ehugbo. Ya bụ Afikpo North Local Government. Ebe ahụ ka a mụrụ m. Ebe ahụ ka m nọkwanụ wee too. Tupu mgbe m gụchara akwụkwọ, gụọ ma nke sekọndịrị, nke praịmarị, sekọndịrị na mahadum. Sizi ebe ahụ wee gbapụgawa ebe m nọ ugbu a bụ Lagos. Ya aga m ekwu maka Ehugbo. Ihe na-amasị m maka ya bụ ebe anọ mmụọ m. Ọ dịkwa nso na ebe m si o. Ọ dị nso na Afikpo, na Eda bụ Afikpo South. Ihe na-amasị m, ihe kacha wee masị m bụ na ebe ahụ anaghị achọ mmiri achọ.
ịma na iche echiche tụlechaa ya ịhụ na mmiri bụ ihe dị oke mkpa. Mmiri dị mkpa. Ụfọdụ ndị na-asụ oyibo asụ ya n'oyibo tụgharịa ya n'olu Igbo ọ bụrụ na mmiri enweghị onye iro. Ọkacha njọ mmiri a na-aṅụ aṅụ. N'ihi na ugwu okwute gbara ya bụ obodo gburugburu, ebe ọbụla kpara aka ọ bụrụ mmiri. Ya nke izi nke mbụ bụ gịnị? Na mmiri dị ebe ahụ, anyị anaghị achọ mmiri achọ. Tupu ụwa bịa mepee otu ọ dị ugbu a, nke bụ na a na-egwuzi mmiri, a na-egwuba n'ime ala gwugide mmiri esi ebe a na-agbapụta. Tupu ya bụ ihe ọhụrụ ebido ịgbape mmiri ebe dị iche iche. Na mgbe ahụ ị nwere ike ịhụ n'okpuru okwute mmiri ga-esi ebe ahụ na-agbapụta. Mmiri a sikwa n'ebe ahụ na-agbapụta bụrụ mmiri ga na-amụke na-acha nnọọ ka mkpụrụ mmiri, ya bụ mmiri si n'elu igwe, mmiri na-ezo ezo. Ya mgbe ahụ anyị anaghị enwe nsogbu mmiri. Nke abụọ bụrụ okwute juru ebe ahụ. Maka okwute ahụ, ugwu juru ebe ahụ. O mere nnọọ ọ bụrụ na ị chọrọ ịrụ ụlọ, mgbe ahụ ndị mmadụ anaghị agate ebe tere aka ka ha chọta ebe a ga-achọta okwute. Mgbe ụfọdụ igwuwe chọ ime ihe na ntọala ebe ị ga-arụ ụlọ ka ị na-egwu, ọ na-afịa ahụ, ọ na-ara ezigbo ahụ inweta okwute ebe ahụ. Ya bụ ụzọ ihe abụọ ka wee masị m. Ọzọ dị ka ịbịa bụrụ omenala. Ile anya n'ụwa anyị nọ n'ime ya ugbu a, omenala adịzighị ka ọ dị. Ụfọdụ na-emezi omenelu. Mana ịbịa n'Ebonyi steeti, ọ bụ ya bụ gburugburu ebe niile. Ịbịazie na ya bụ Afikpo, ọ bụrụ Afikpo North Eda, Afikpo Ehugbo bụrụ Afikpo South Eda. Omenala kasiri ike ebe ahụ. Ụfọdụ ndị enwere ike ha nụ na omenala anyị siri ike, na ọ kasiri ike ebe ahụ, na ndị mmadụ a na-emesi ihe ike ebe ahụ. Asị ndị a amaghị Chukwu, maọbụ ndị a anaghị aka ụka, mana mmadụ niile mana omenala abụghị ihe ọjọọ. Ihe bịa ihe dị ka mmọnwụ enwe ebe ahụ o buru ibu. Onwe nke a na-akpọ ma egede ma ọkpa njenje, ihe na enwe ọtụtụ ihe na ebe ahụ. Ije gụọ maka ya bụ obodo bụ ma Afikpo North ma Afikpo South, o buru ibu. Kedu ihe ọzọ? Ọzọ bụ na ịbịa n'ala Igbo, ma na mgbe ụfọdụ anaghị enwetacha mmiri, ya bụ ihe dịka osimiri. Ndị be anyị akpọ ya gịnị? Enyim. Ya ebe ahụ ịbịa gbatụnwe obere, onwe ebe ihe a na-akpọ, ndị bekee na-akpọ river cross. Ya bụ ịgbafee ya, ọ bụrụzie ebe ndị mba mmiri, ebe cross river. Ya bụ mmiri ije ebe ahụ, ma azụ onweghị ihe gaghị enweta ebe ahụ, ma aja nke eji arụ ụlọ. Ihe ndị a bụ ihe na-amasị m maka ya bụ obodo ebe a mụrụ m, ya na ebe m nọ wee too. Ka m hapụkwa na onye ọzọ ka o kwue, mana a sị na nnu na-atọkwa n'ụtọ, mana a na-ebukwa ya aga ahịa n'agbanyeghị ụtọ niile ọ tọrọ. Amaghị m onwe onye chọrọ itinye ọnụ n'okwu a. Mụnwa bụ onye bidoro ya. Onwe onye chọrọ ịgwa anyị ebe o si, maọbụ ebe a mụrụ ya, maọbụ ebe ọ nọ too, ya na ihe kacha amasị ya. Ụfọdụ ozi ihe ole ma ole, ama na o nwere ọtụtụ ihe ga-amasị gị ebe ahụ, mana ịhọrọ bụrụ otu, wụrụ abụọ, wụrụ atọ, wụrụ anọ, ịgwa anyị. Ọ dị mma. Nwanne anyị nwoke Osita dị mma, ịgbalịala. Daalụ nne. I kwuru nnọọ, ikwuru ya ọfụma, ikwutere ya otu ọ tọrọ ụtọ. Anyị ga-achọkwanụ isoro nzọụkwụ gị were kwuo nke anyị. Ọ bụ eziokwu na o nwere ike mụnwa agaghị ekwutecha ọtụtụ ihe ndị nchere na-amasị m, mana a ga-enwenata ihe na-amasị m maka obodo ebe m si pụta. Ya bụ, achọrọ m ịtụnye ọnụ na ya bụ okwu. Ọ gaa n'ihu. Nne ga
Agbo agị nwa agbo kwue nnọọ. Ọ dị mma, ọ dị mma. Aha m bụ Chibụzọ Nwanedo, Odoziakụ Chibụzọ Nwanedo. Abụ m onye Osina bụ obodo ebe m si pụta. Osina dị na Idatọ North. Ọchịchị ime obodo a na-akpọ Idatọ North dị na Imo steeti. Ebe ahụ ka a mụrụ m, ebe ahụ ka m nọkwanụ wee too, ya bụ na Osina. Ebe a ka m nọ gaa mee agụmakwụkwọ m n'ogo nke ọta akara. Ebe a ka m nọkwa wee gaa nke praịmarị, gakwa nke sekọndịrị tupu m alụọ di wee bịa ebe m bi ugbu a wụ Lagos. Ebe a ka m nọzi wee gaa mahadum n'ogo nke BA na MA nwetara na Lagos ebe a. Tupu m apụta Lagos, dịka m si wee kwuo, obodo m bụ Osina. Ebe ahụ ka a mụrụ m, ebe ahụ ka m nọrọ too. Dịka nwatakịrị, o nwegasịrị ọtụtụ ihe ndị na-amasị m oge ahụ. Otu bụ mmekọrịta mụ na ụmụaka ibe m ndị mụ na ha nọ na-eto. Anyị nọ enwe ezigbo mmekọrịta dịka nwanne na nwanne. Oge ahụ anyị na-eto, oge mmemme dị iche iche dịka oge a na-eme ekeresimesi na maọkwanụ oge a na-eme ncheta ọnwụ na mbilite n'ọnwụ Kraịst. Anyị na-adị na-agbawa egwu. Anyị ga-amụ egwu a mụọ ya, bịazie kwado na ụdịrị ejiji anyị ga-eji wee bupụta ya bụ egwu ka ọ masị ọtụtụ ndị mmadụ. Emewere m ya bụ ihe wee oge m mụtara ụmụ nke m. Chineke mere m ebere, nwa nke izizi m mụtara bụ nwa nwaanyị. Otu a ka m sikwa were nyefee ya omenala ahụ n'aka. Akpọkwara m ya jee obodo m ahụ kwa, maka na obodo m ahụ ka m lụkwa di, were kụzikwere ya na ọ dị mma isonye ụmụaka ibe ya na-egwu egwu, na-eme ụmụ obere omenala ndị dị mma ha na-eme. O sokwe were soro ụmụaka ibe ya bido ịgba egwu ahụ. Ya wụ oge a na-agba egwu ahụ, anyị ga-ebido na-aga n'ụlọ aga ebe a agba egwu, achọrọ anyị ego, achọrọ anyị nri, anyị richaa, anyị sikwa ebe ahụ pụọ na-agagharị. Mgbe anyị ga na-emecha ya ofu ụbọchị ma abalị abụọ, ego anyị gbagote, anyị ekee ya bụ ego. Mana ọ bụkwa ha ego ahụ bụ mkpa anyị, kama ọ mmekọrịta nwanne na nwanne. Ole aha anyị ha wee na-agba egwu ahụ oge ahụ, anyị anaghị echefu onwe anyị ruo taa. Onye ọbụla alụọna dị jewaracha, mana mgbe ọbụla anyị hụrụ onwe anyị, ọ na-adị ka ọ na-atọ ụtọ, ọ na-atọ ezigbo ụtọ. Nke ahụ bụ ofu ihe na-amasị m anyị dịrị eme oge ahụ na obodo m. Nke ọzọ bụ erimeri. Ụdịrị erimeri dị n'obodo m na-amasị m, tụmadụ ụkwa. Ma ndị ọcha na-akpọ ya breadfruit. Ọ na-amasị m, masịbiga m oke. Ya bụ mgbe ọbụla m chetara ya n'afọ, tụmadụ oge a na-eme mmemme iri ji ọhụụ na ụmụ ihe ndị ọzọ, ana m agba mbọ. Ya wụ oge Ọgọst, n'ọnwa Ọgọst ahụ ka anyị na-eme nzukọ ụmụ nwanyị dị iche iche, ma nke ndị ebe a na-alụ onye ahụ, ya wụ nke ndị alụtara di, ma nke obodo, ma nke ụlọ ụka ebe onye a na-ekpere Chineke. Mgbe ahụ ka a na-emegasị nzukọ dị iche iche. A na-ejikarị oge ahụ na-ala. Ihe na-atọkarị mma nla mgbe ahụ bụ na a ga-eri ụkwa ahụ, rie ya n'ebe ya bụ kwa ụbọchị nwa ụbọchị na-agafe ma ghara iri ụkwa.
ọ na-enye m ezigbo ọṅụ. Ụkwụ ahụ na-adị n'obodo m mgbe ọbụla ịgagodu kịta bụ ọnwa Eprel ọ nọ, mgbe ọbụla ị na-aga na ọ nọ, n'ọnwa Disemba ọ nọ, mgbe ọbụla ụkwụ ahụ so na ihe na-eme m na-eji aga ụlọ. Ọ dị ka m ga-adọbirigodo ya otu ahụ. Asị na ewe ọ dị nnọọ ka gị kwuwe mana asị na ọ na-atọwa ụtọ ekwowe ya ekwowe nke atọ bụla bụ aka masị nne biko kwuwe ọ ka njọ mgbe ị kwutere nke nri anọ ịmana ahụ ihe ka ubi ere ọba asị n'aka masị nnọọ gị ikwuwe agwa nwaanyị ma etu esi eshi ya bụ ohere ya bụ nri mana oge ụfọdụ nri na-atọkwa n'ụmụ nwoke kai nne daalụ sọ daalụ rinne daalụ nke ukwuu daalụ ịgbalịala nne daalụ chai ọ dị ka onwe onye ọzọ na-esonye anyị uche kedu onye bụ uche nwanne anyị ndewo ewo chime olu atọgbue m nke a na-atọ olu ha bụ olu ogene nwada Uchenna nnọọ anyị na-anabata gị na mgbede a daalụ na ị bịara daalụ nne ọkwa ị na-aghọta ihe anyị na-ekwu nwada Uche ewechime ọ dị mma ihe anyị na-ekwu taa isiokwu anyị gbadoro ụkwụ na-akpa ya bụ nkata isi sekpụ ntị n'ihe anyị na-eme taa bụ gịnị ebe onye si maọbụ ebe a mụrụ onye maọbụ ebe onye nọ too kedu ihe na-amasị gị maka ebe ahụ isi ị nwere ike ịgwa anyị ụzọ ihe ole ma ole na-amasị gị ya ọ bụrụ n'olu iti n'olu ndị bekee ya bụ ndị na-agụ ha akwụkwọ ndị na-amaghị akwụkwọ asị your hometown and what you like about your hometown ya bụ n'olu iti mana ọ bụrụ n'olu ndị maara akwụkwọ ndị gara ụlọ akwụkwọ ndị ma ihe ya bụ n'asụsụ Igbo ebe isi ya na ihe kacha masị gị ya ka anyị na-ekwu maka ya nwada Uche ghọtala biko nwee ike ịgwa anyị ọ dị mma daalụ biko gwa anyị kedu ebe isi enwe ike gwatụkwa anyị aha gị maka ụfọdụ ndị na ebe a ikekwe ọ bụrụ na ha amachaghị onye bụ na gị na ha ezutebeghị na mbụ inwe ike ịgwa ha kọwara ha onye bụ kọwakwara ha ebe isi gwazie anyị ihe na-amasị gị maka ya bụ ebe isi maọbụ ebe a mụrụ gị maọbụkwa ebe ị nọ wee too o nwekwa ike sụọ ya n'Ingili Igbo dịka anyị ka na-ebido anyị na-anabatakwa Ingili Igbo mana emezie na-agawa n'ihu ịghọtago ọwụ na ya amụcha ya bụ egwu anyị na-agba anyị asụwazie naanị Igbo ọwụkwa na inwe ajụjụ tupu ị na-ekwu gwa m gaa n'ihu nne ị chọọ ka akwụnyere gị aja n'ukwu kedu ebe isi nwanne m ị bụ onye ihe na Ghana ma ị bụ onye Igbo ọ bụrụ na ị bụ onye Igbo kedu ebe isi n'ala Igbo ị bụ onye aka ọkwa nke dị na Imo steeti ị bụ onye Ọkụzụ nke dị na Anambra bụ onye Nsụka na Enugu onye ebe Anambra steeti ị bụ onye Anambra steeti nwanne m nwoke Ifeanyị lekwa nwanne gị nwaanyị Uchenna bụ onye Anambra steeti kedu ebe isi na Anambra steeti kpọmkwem ị bụ onye Ogidi dịka Ifeanyị Omenyi nwanne m ị bụ onye Ogidi Enugu Ukwu
onye Enugu Ukwu na Enugu steeti ọ dị mma ọ na Enugu Ukwu ka a mụrụ gị nne m kedu ebe a mụrụ gị ndị bekee asị where were you born ọkwa ya asụtakwara m ya Port Harcourt. a mụrụ gị na Port Harcourt ya na mba mmiri ọ dị mma daalụ ebe ahụ ka ị nọ too ọ na Port Harcourt ka ị nọ too ọ dị mma biko ị chọrọ ịgwa anyị maka ọkwa Enugu Ukwu ka ọ bụ Port Harcourt kedu ebe ị bi ebi ugbu a Port Harcourt. ị bi na Port Harcourt ugbu a where you live now mba anọ UK. n'ebe anọ m UK. ị nọ n'obodo Eliza mba ozi obodo Charles ugbu a ọ dị mma gwana anyị biko kedu ihe na ebe ihe na-amasị gị ma kedu nke ị chọrọ ịgwa anyị chọrọ ịkọrọ anyị maka obodo Eliza ya bụ UK ma ọ bụ Port Harcourt ma ọ bụ Enugu Ukwu Port Harcourt. ọ dị mma gwa anyị maka Port Harcourt nwanne m gwa anyị ọ bụ ihe na kedu aha ya wike na-amasị gị ihe gbasara wike ka ọ bụ gwa anyị nnọọ ka ọ bụ maka mmanụ ihe na ụgbọala gwa anyị kedu ihe na-amasị gị ka ọ bụ azụ ịma na mmiri nọkwa na Port Harcourt ka ọ bụ mmiri nọ na ya gịnị na-amasị gị kedu ihe kacha amasị gị gwa anyị ụfụzụ ihe ole ma ole ọ masị gị maka gị nwa Uchenna o nwere ike kọrọ anyị ụzọ ihe iri na-amasị gị gaa n'ihu nwanne m Port Harcourt bụ hometown. ọ dị mma kedu ihe na-amasị gị maka Port Harcourt Port Harcourt ndị bekee asị what do you like about Port Harcourt what are the things you like about Port Harcourt Port Harcourt bụ peaceful. Anụghị m ihe ị kwuru kwụsị okwu ike biko nne m udo chime ya bụ udo na-achị na Port Harcourt Port Harcourt nke mgbe gboo ka ọ bụ ya mgbe ibi ebe ahụ ọ dị mma akwa ka o doo anya ya udo na-achị na Port Harcourt ya bụ ebe ahụ bụ obodo udo echi ihi ụra imechi anya gị abụọ wee hie ụra ọ dị mma daalụ nne kedu ihe ọzọ na-amasị gị maka Port Harcourt nke mbụ bụ na udo dị ebe ahụ nke abụọ kwanụ Port Harcourt bụ family Port Harcourt bụ home ya ọ bụ ebe obibi gị ebe obibi ya ebe mmadụ nwere ike ibi ọnyanwa ọ dị mma maka gịnị mere iji wee kwuo taa ọ maka no Port Harcourt since I was a child. Kemgbe amụrụ gị kemgbe ị bụ obere nwa kemgbe ị nọ na nwata na Port Harcourt ka ị biri ọ dị mma onye mgbe ahụ ịwụkwa na obere nwa kedu ihe ndị ọzọ ihe ị na-eme mgbe ahụ ị na-esu obiri mgbe ahụ obiri ahụ ị na-esi mgbe ahụ wụ ihe ka masị gị kedu gwa m egwuregwu ndị kedu ihe masịrị ihe mere iji wee họrọ nnọọ Port Harcourt wee hapụ Enugu Ukwu mba ọgwụla onweghị ihe ọzọ ọgwụla is that all ọ dị mma nne m ọ dị mma ya bụ ụnụ anụlanụ
nwanne anyị nwaanyị si na ihe na-amasị ya maka Port Harcourt nke mgbe ahụ maka na ọ nọghịzi na Port Harcourt ugbu a ọ gaala n'obodo Eliza ihe na-amasị ya maka Port Harcourt ya bụ ebe ọ nọ wee too ọkwa ebe a mụrụ ya bụ maka na udo ịma na ụmụnne m na ụmụnna m onweghị ihe karịrị udo onweghị ihe karịrị udo akụ niile na-akpa ihe enwenwe niile inwe n'ụwa ọ bụrụ na ịnwecha ihe ndị a niile na ị nweghị ike imechi anya gị ị na-ehi ụra idowe anya otu a na-ehi ụra nwanne ya akụ niile kpara wụ gịnị nshi ka ị kpara ya bụ Port Harcourt amagbuola onwe ya maka na ọ bụ ebe mmadụ ga-anọ okuru mmiri ṅụọ wee tọgbu iko udo na-ebipụ mmadụ n'ụlọ na Port Harcourt ọzọ dịka ibi ọ si nọ ebe ọ nọ wee too ikekwe ọ bụrụ maka na ebe ahụ chetacha ezigbo nri ọ na-eri ebe ahụ etu ya na ezinụlọ ya si egwu egwuregwu nne m ndewo daalụ ana m ekele gị nwanne anyị nwoke Ifeanyị anyị ga-agbaghara nwanne anyị nwoke Ifeanyị ọ sị na ọ na-anya ụgbọala na ọ na-agakwa n'ebe ọ na-aga bụcha awa anọ ka ọ na-anya mana etu o si wee hụ asụsụ Igbo n'anya na-agba mbọ ka ọ na-akwalite asụsụ na omenala Igbo ka o ji wee sonye n'ihe anyị na-eme nwanne m ịma na asị na-eto dike na nke o mere omekwa ọzọ a na-egbu achara na-eto ebe ị gbalịrị wee sonye anyị sị ka anyị jụkwa gị ma ị nwekwa ike ịchụkwa aja ọzọ wee gwatụ anyị otu ihe na-amasị gị maka ebe isi maọbụ ebe a mụrụ gị maọbụ ebe ị nọ wee too Maazị Ifeanyị na-anụ ị nwere ike itinye ọnụ n'okwu nwanne m daalụ nwanne odogwu ka ị bụ eto dike na nke o mere omekwa ọzọ nwanne kwuo gwa anyị kedu ihe na-amasị gị maka ebe isi ya bụ hometown n'olu Idi ndewo Maazị Ifeanyị Ogidi na Anambra State, Idemili North Local Government. Ha nọ m na Washington DC na obodo Igbo. Abịara m Ogidi mgbe mpempe. Abịa m mgbe m dị arọ anọ maka achefugo m ihe niile mee na mgbe a mana na Washington DC ha nwee na obodo oyibo mbe dị iche iche wee ndị Igbo ka mbe niile n'obodo oyibo ha bụ Washington DC, Texas, HMD, Washington DC, Texas, echefugo m nke atọ mana ama m na Washington DC na Texas were ndị Igbo ka mbe niile dị na America. Achọ ka m kwuo na mgbe mpempe mmadụ niile na Washington DC bụ ha bụ ndị ojii mana ọ bụ ebe a ka ama enyi m Brian mana mam na Maya ha ma na parent teacher conference ha fụ onwe ha wee ha matara onwe ha ha matara onwe ha mgbe ha na-yi
Aqua Igbo. Or just for hey Igbo onye Igbo. Abụ onye Igbo. Anyị ghọtara ihe ị na-ekwu ya ebe ahụ ka ha matara onwe ha. Mgbe mbụ arọ atọ. Afọ atọ. Afọ atọ. Mgbe ị dị afọ atọ. Mgbe m dị afọ atọ. Mana ndị ojii ha amaghị mma ndị Nigeria. They didn't like us. I don't know how to say it. Ya ndị Nigeria ha ahụghị ndị Nigeria n'anya. Ahụghị anyị n'anya. I don't know how to say. Mana mụ na Brian dị iche iche. Na Brian na-asụ Igbo ọfụma. Ha mụfa na Abia State. No, ha mụfa ebe a. Atụpụ ha na Abia State wee fama sụọ Igbo. Mana amarọ m asụ Igbo mgbe mpempe. Mana anụgo m mama m nna m ha sụrụ Bekee. Ọsọsọ Igbo ka ha na-asụ. I don't really awegom ihe nchọka m kwuo maka na-amasị gị Washington DC. Na-amasị m maka Washington DC. Ya onweghị ihe na-amasị gị maka Washington DC. Nri ihe na Washington DC anaghị amasị gị. Ụlọ n'ebe ahụ ndị bi ebe ahụ etu ha si ebi ndụ onweghị nke na-amasị gị. Onweghị ihe masịrị gị. I'm used to it, so I don't get the same fire in my eyes that other people do. Ọ dị mma mana ihe na-amasị gị bụ na enwere ndị Igbo na ya enwere ọtụtụ ndị Igbo na Washington DC na America ọkacha Washington DC na Texas ebe ndị ọzọ. Ọ dị mma. Ihe ọzọ na-amasịkwa gị bụrụ na enwere ezinụlọ gị na ha na-akpa nkata dịka enyi gị nwoke ezinụlọ enyi gị nwoke Brian. Ọ dị mma. Daalụ nwanne m. Daalụ ụnụ agbalịala. Ịgbalịala ọgwụkwanụ ihe na obere ihe mana asị na nwanne dị na mba. Etu ahụ ụnụ nọ n'ofesi na mba ofesi obodo ndị ọcha ebe ahụ. Ịhụ nwanne gị obi atọ gị ụtọ. Ọ bụrụ ihe a bụ ihe na-amasị gị ọ bụ ezigbo ihe ka ọ bụ. Ọ bụ ezigbo ihe ka ọ bụ. Daalụkwanụ. Daalụ. Ọ dị ka ọgwụla sọ ndị sonyere na mkparịta ụka anyị nke taa. Ọ dị ọzọ nọzi na YouTube ha enweghị ike itinye ọnụ n'okwu. Dịka anyị si eme dịka omenala anyị si wee dị ọ na-abụ emechaa anyị enwe egwuregwu dị iche iche. Ya egwuregwu anyị nke taa bụ nke ndị bekee kpọrọ gịnị truth questions. Mgbe ụfọdụ onwe ndị na-eme truth or dare. Mana nke taa anyị ga-eme obere truth question. Oge agakwalanụ anyị ekwesịghị ịgafe otu awa ebe a tata. Ya bụ etu anyị si egwu ya bụ egwuregwu bụ gịnị a na-enwe kedu ihe m ga-akpọ ya. Onye ọbụla ga-ahọrọ ọ bụrụ otu akara ma ọ bụ akara abụọ mana ebe ọ bụ n'oge agaala ka anyị bidogodi n'otu. Maazị Ifeanyị nwee ike ịhọrọ otu.
would make kita anamanya. Ịna-anya ụgbọala ọ dị mma. Ihe mere bụ na aga m enye gị ihe na otu akara ka m nye gị nke atọ. Ọ dị mma. Nwada Uche, nwanne m o. Uchenna, kedu nke ị họrọ? Wait, hold on. Ihoro. Kedu ihoro? How am I? Mba, kedu which number was which do you choose? It's just truth questions. So we choose one question each for now. We don't really have much time. Don't have time on our side. Irina no odemma. Irina no odemma. Ya bụ atọ agala Ifeanyi. Irina no Uchenna. Mụ ahọrọ m iri. Mba, iri na otu ka m họrọ iri na otu. Nne o. onwe ị chọrọ ị ga-esonyekwa anyị na ya bụ egwuregwu ndị bekee kpọrọ truth. Ka m họrọ nụ nke anọ ọ dị mma. Ya bụ onye ọbụla amarala nke ọ họrọ. Anyị zaa nnọọ nke a, anyị achịkọ ihe na okwu anyị ọnụ mechie nke taa maka na oge agaala. Ọ dị mma. Onye ọbụla ma nke ọ họrọ ka anyị gaa n'ihu ka anyị hụzie ya bụ ajụjụ. Nke atọ anyị ga-ebido, anyị ga-eme ya n'usoro usoro eji sụọ azụ ka ejikwa amepụta ya. Kedu ihe kacha njọ imetụrụla n'ezinụlọ gị? Maazị Ifeanyi, chetakwa na nke a bụ naanị eziokwu ka ị ga-ekwu. Onye tụọ asị na onye ahụ ala ọkụ mmụọ. Ị ga-agba mbọ ka ị gakwa n'eluigwe. Maazị Ifeanyi, kedu ihe kacha njọ ọwụ ndị bekee asị the worst you've done in your family? Chetakwa na onweghị onye ezinụlọ gị n'ebe ahụ. Anyị agaghị agwa ha, biko kwanụ onye ọbụla werekwa ihe na kwachie ọnụ gị ma ọ bụrụ na ịnọ ihe na-agwala mmadụ o. Maazị Ifeanyi. Wait, you said the worst thing I've done in my family? I rere ụgbọala nne gị amaghị ruo taa, gwa anyị. Ọ bụrụ na ị rere ala ụmụnna, onweghị onye mana, biko gwa anyị. Anyị agaghị agwa ndị ụmụnna. New York. With you know how na Paul with Nebo. Yana, mana onwe kedu ihe ị chọrọ ikwu? Enwe ike ịsụ ya na bekee, anyị atụgharịzie ya ka ị ga-esi wee kwuo ya ka anyị hapụ ime ntapịa na-adịghị mma. No, the worst thing I've done is probably fight with my siblings. Gị na ewechi ime ya iwukwa ezigbo nwa o. Ya gị na ụmụnne gị lụrụ ọgụ. Ya ịlụso ụmụnne gị ọgụ. Ewechi ime gịnị seziri unu mgbe ahụ? Kedu ihe na-ese? Kedu ihe butere ya bụ ọgụ? I don't even remember. I chefuola? Mana Ifeanyi, etu esi elekwanụ gị anya, ọ dị nnọọ ka i were anụ nwanne gị mgbe unu na-eri nri wee taa. Ọ dị ka etu esi ele gị anya anụ bụ ihe na-amasị gị. Ọ dị mma. Kedu onye so ihe na ka ile nke anọ? Nne o, ọkwa gị nwa bụ onye họrọ nke anọ. Onye abụ Maazị Ifeanyi zacha nke ya, gị nwa aza nke gị. Nke anọ, ajụjụ nke anọ bụ kedu ihe kacha njọ imetụrụla n'ụlọ ọrụ? Ewechi ime n'ebe ị na-arụ ọrụ. Gịnị bụ ihe a kacha njọ imetụrụla kemgbe ị bidoro ọrụ n'ebe ị na-arụ ọrụ? Ị gara ọrụ n'elekere 9, idenye na ị gara ọrụ ebe elekere 8, ka ọ bụ na ị bịaghị ọrụ i wee tụọ asịsị na iji ga-ahụ? Biko gwa anyị ka anyị nọrọ.
chetakwanụ onye ọbụla nụrụ biko were ihe na kwachie ọnụ go nne Who is it, me? mba ọ odozi akụ ọ dị mma ị na-anụ ihe m na-ekwu ugbu a anyị na-anụ ihe ị na-ekwu ugbu a ka anyị na-anụ ihe ị na-ekwu biko gwa anyị ọ dị mma tupu m azawa ajụjụ ahụ biko achọrọ m nọ na-atịbụ ka m wenye aka elu tupu anyị abata na nke anyị na-eme ugbu a achọburu m ikele Ifeanyị achọburu m ịja ya ike si ya gaa n'ihu n'ihe ọ na-eme nwatakịrị a mụrụ na Washington DC ya na-agba mbọ na-ege ndị mụrụ ya ntị wee na-asụ Igbo nke ole o nwere ike ịsụtanwu ihe kwesịrị iji wee too mmadụ na-asịkwa ya na anyị na-akwado ya na-asị ya gaa n'ihu na ihe ọ na-eme dị mma ihe o mere tọrọ m ọtọka m na-asị ya Ifeanyị jisie ike n'ihe ị na-eme ọ bụrụ na ị ga na-esonye kwa mgbe eleghị anya anyị ga na-agba mbọ na-eme ka anyị na-akọwa gị ụfọdụ ihe ka ị wee na-akwalitekwu ogo asụsụ Igbo ị na-asụ ya bụ nke a bụ nke izizi abịazie na ajụjụ ahụ ị jụrụ m ya bụ ihe kacha njọ mmenugoro n'ụlọ ọrụ m kedu ihe kacha njọ ịma na ịtụpenyetụrụ m azụ ọtụtụ mgbe ka ọ na-abụ ndị ọrụ aga m abịa n'oge enwekwara n'ebe ndị na-eche nche na-anọ ebe ahụ ka anyị na-anọ ede oge iji were bịa na oge iji wee na anakwa m ede mgbe m ji wee bịa maka aga m abịa n'oge nke ịma na ọ bụrụ na enyochawa ya enwere ike sị na onye a na ọ naghị ndị oyibo si na onye habitual late comer otu esi asụ ya n'Igbo na nna abịakarị ana m abịakarị ọrụ n'oge mewere na-eji amara gị amara butuo mgbe m ji were bịa ọ bụghị oge a ka m bịa mana m ga-ebutu ya na ka ọ dị ka m bịara n'oge nke ahụ bụ otu n'ime ihe ọjọọ mma m na-emekwe n'ụlọ ọrụ m nke ọzọ bụkwa ana m adị na-alawa ọrụ mgbe ọrụ na-agbasabe maka na achọrọ m ịpụ ka m lawa n'oge enweziri ike enwe ka esi wee kpọọ m onye isi si wee kpọọ m mgbe m nọ n'ụzọ alarụ ego m si anọ m n'ọbalị ndị na agara m gote ihe na nna abịa mana ọ bụghị eziokwu ya okwu asị mgbe ọbụla ka m na-asị otu asị ma ọ bụ nke ọzọ iji were gbachitere onwe m mana ama na ihe m na-eme adịghị mma ọ dị mma nne daalụ egwuregwu atọgbuola m ọ dị mma ka anyị laghachi ka anyị gaa hụ na ajụjụ 3, 4 onye nke atọ azaala onye họrọ 4 azaala ya ọ fọrọ mụ na nwaada Uchenna mụnwa họrọ nke 11 ka amaranụ ewechime kedu ihe kacha njọ ịgwatụrụla mmadụ ọ dị mma mma icheta nke nso a o doro onye ọbụla anya na izu ụka ole ma ole gara aga ka ndị emere ndọrọ ndọrọ ọchịchị mee ntuli aka mgbe a na ya bụ ndị ndọrọ ndọrọ ọchịchị na-akpagharị ebe niile ọka njọ ndị na-achọ ịchị Naịjirịa ndị na-aga kpagharị obodo niile dịka atụnyere ha onwe onye mụnwa na-akwado mụnwa na-adị m mma ịkwado ọkụ ebe ọkụ na-enwu ebe ihe na-agasịrịrị werere ebe ihe dị mma ebe a na-akwụba aka ọtọ eme ihe ịma na
mgbe ị na-akwado ihe ziri ezi o wee doo gị anya na ihe ahụ ị na-akwado na ọ bụ ezigbo ihe ị bịazie bịa hụ onye na-akwado ihe dị otu anyị na-akwado ihe chara ụcha onye ahụ na-akwado ihe dị ojii mana ị ga na-eletazi onye ahụ anya ọ ka njọ ya bụrụzie na gị na onye ahụ na unu si n'otu ka akpọ ya otu obodo maọbụ ezinụlọ maọbụ na unu nọ n'otu maọbụ na ha na ụka ị na-elezi onye ahụ anya dịka nna ịmanụ onye awụkwa ajọ mmụọ n'onwe ya mgbe a bịara bịa mechaa ntuli aka ịhụ ka esi wee mee ihe na-agwụcha nnọọ ihe niile mere ma ihe na ma ndị emerụrụ ahụ etu esi wee mee anyị nnọọ mee anyị kpọpee o wee mee m okwu ezigbo okwu ọjọọ si na ọkwa ịhụrụ ndị a niile na-akwado ihe ọjọọ a onwe ihe ọma ga-agara ha na ọ ga-esi m n'aka ya bụ nhụ ihe ọma na-agara ha sị m were ihe ahụ biko were m ihe na onye a chọrọ ọbara na ọ na-anwụ anwụ nyegodi ya ọbara a ka etinye ọbara n'ahụ ka ọ hapụ ịnwụ aga m enye ịghọtala ihe a bụ ihe ka njọ m gwatụrụla mmadụ maka mgbe ị gwara mmadụ ụdị ha ya bụ na ime ụdị mkpebi ahụ ya bụ na ọ bụ na onwe onye ekpere ka ọ ga gbuo ya bụ onye ahụ ọ bụ na ịnụ na onye a na-agakwa igbu onye ahụ ozi ahụ eruola gị ntị kama ị ga-akpọ ya bụ onye si ya gbafu ọ bụrụ na ịkpọ gị ya wee gwa ya ọbara ahụ o nwekwa ka o si wee dị gị n'aka ya bụ ihe ọjọọ m gwatụrụla mmadụ ọ dị mma na-atụfugo oge ọbụla nke 14 onye họrọ 14 bụ Nwaada Uchenna. Nwaada Uchenna biko ị nọkwa ya? Ọ dị mma Olee ihe kacha gị mkpa? Ego, ịbụ onye ama ama, ọganihu ndị enyi, ezinụlọ na ihe ndị ọzọ. Let's see. I would say ezinụlọ. Ezinụlọ ya bụ ihe kacha gị mkpa ihe kacha wee dị gị mkpa dị gị nso n'obi chai ezinụlọ ọ dị mma ya bụ ihe na-agwa m ugbu a bụ na ọ bụ na-eweta nde kwuru nde dọla ego igwe o ebunye gị ya sị gị hapụ ezinụlọ na ị ga-ahọrọ ezinụlọ ewechime ihe kwuru eziokwu aga m anwalekwa gị Nwaada mara ka ị ga-ere ihe na ị nwere ike ire ezinụlọ gị etu Judas si wee ree Jesu Kristi ọ dị mma daalụ nwanne m daalụ ebe a ka anyị ga-awụsa ọwa ebe a ka anyị ga-akwụsị n'uhuruchi a biko nụ onwe onye nwere ajụjụ tupu anyị na-emechi onwe onye nwere ihe ọ chọrọ ikwu maka na oge agamiela oge agakwalanụ o jirila nkeji 6 gafee elekere 12 anyị abakwala ụbọchị ọzọ ndị nọ na Naịjirịa o maka ndị nọ na Naịjirịa ndị nọ Maazị Ifeanyị nọ na Washington DC ikekwe ọ bụrụ na mgbede ma ọ bụ n'ehihie ka ị na-aba n'ihe a mana anyị nwa ụra adịzi anyị n'anya ụgbọ anyị na-akụzi kwapụ onwe onye chọrọ itinye ọnụ n'okwu Maazị Ifeanyị onwe ihe ị chọrọ ikwu Nwaada Uchenna ugbu a anyị na-anụ ihe ị na-ekwu nne ọ dị mma biko achọrọ m iji ohere a wee kelee ndị niile sonyere na emereme anyị mere taa ọ tọka nke a bụ izizi m na-esonye mana ihe mere taa masịrị m nnọọ ana m ekelekwa n'ụzọ pụrụ iche Nwaada Uchenna gaa n'ihu na-eso asụsụ ebe isi wee pụta maka na
ndị Igbo sị na onye kpọọ ọba ya ọkpọkọlọ ndị okpokoro ọzọ agbata were obi ya ya kporo kpoo ntụ. ntụ ntụ a ka ọ dị. Anyị agaghị ekwe ka asụsụ anyị daa mmiri. Anyị Cha cha. na-asị Igbo ga-adị gbaa mgbọrọgwụ Ise gaa n'ihu ise n'inye aka n'ịkwalite asụsụ na omenala Igbo. Chukwu gọzie onye ọbụla sonyere taa. Biko sonye ise n'ụbọchị ọzọ ka m wee sorokwe na-amụta ihe n'aka nke m ise onwe. Ndewonu. ise. Daalụ nne, daalụ daalụ nne, daalụ. Chai, obi tọrọ anyị ụtọ na ọfọ niile ị ghọrọ anyị dịka onye nne nne. Daalụ. Ọ ga-adịkwara gị nwa na mma, ya gaziere gị, maka na ọ bụghịkwa gị obere àjà ka ị tụrụ. Ịhụla ihe na-akụ n'ịma na nna anyị so wee bido wasorokwa wee mechie egwuregwu niile anyị gwuru ose wee gwuo ya, wee na-agbakwa anyị ume, na-akwụnyere anyị aja n'ukwu. Nna anyị na-asị na ihe rụrụ ị ga-eri. Otu a ka ọ ga-adị. Ise ise ise. Osisi agaghị adachi gị ụzọ. Ọkwa ịhụrụ osisi ọbụla hụrụ gị na-atụ nkwe, anyị na-asị ofufe ya si n'ala n'okpuru ya wee bọrọ ya nnọọ, gbafuo nnọọ. Anyị na-asịkwa na ọ bụrụ na ị gaa ahịa chegide echiche osi na ị na-aga ịkụ nnu n'ahịa, mmiri agaghị ezo, ọ gaghị erudi eru. Nke o ji eze ezo, ọ ga-adịrị gị na mma. Ụkwụ agaghị eji gị, aka agaghị akpọnwụ gị, ma mmadụ niile n'ebe a, ọ ga-adịrị anyị na mma na Eke, n'Orie, na Afọ, Nkwọ. Ise. Daalụ nọ. Daalụ Maazị Ifeanyị. Daalụ nne. Daalụ nne. Onwe onye ọzọ chọrọ ikwu okwu? Nwaada Uchenna, ka ihe ị chọrọ ịgwa anyị? Daalụ, daalụ. Daalụ, daalụ sọ, daalụ, daalụ. Biko kwanụ, ma n'izu ụka na-abịanị anyị ga-enwekwa ihe dị otu a. N'izu ụka na-abịanị, eji m aka na a ga-enwe, onye ọbụla ga-enwe ohere isonye anyị n'izu ụka na-abịanị. Ọ dị mma. Ka emesịanụ. Ọ dị n'izu ụka na-abịanụ. Ka chi foonu. Ọ bụ.